idina na onye ikwu nne gị onye ọbụla si na ụmụnna ndị ikwu nne gị zaali ya amaga ọma mma avoid onye ọbụla bụ onye ụmụnna gị zaali ya zaali onye ụmụnna gị na gịnị ya dị spiritually related ofu ụbọchị ji ngịnị ya ofu ndị ichie ji ngịnị ya zaali ya ụmụ nwoke kwụsị na iji ile unu asa efele ọ bụrụ iwu ji nwoke ji nwaanyị ị na-ajụ ibe na-eset gị bak kwụsị isa efele kwụsị ịsa nwaanyị efele kwụsị ịsa nwaanyị efele ị na-ajụ ibe na-eset gị bak kwụsị iji ile gị asa efele kwụsị iji ile gị alacha ike nwaanyị ma ọ bụ na ọ ga-ekwe gị ọ bụkwa by force ọ bụkwa by force agwọ ọbụla iyi wee laa ajọ nlọ agwọ ọbụla iyi na-arụ wee laa ajọ nlọ ịlọcha nlọ abụ yipụ akwa abụ sụọ onye asụọ tupu yili ọzọ idina na nlọ wee lọcha ajọ nlọ iwekwuite in the middle of the night chenji akwa iyi wee lọ nlọ a ị mara nke a nya ka m na-agwa gị kịta yipụ akwa abụ iyi wee lọ ajọ nlọ a yipụ ya ozugbo ozugbo chenji anya chenji akwa ahụ ka nlabụdo ewe n'isi ka nlabụdo emezuna ị ga na-eji akwa abịa mana ị na-eme nlabụ accept ị na-eme nya bụ nla accept akwa iyi wee la ajọ nlọ yipụ ya ka ị sụọ ma ọ bụkwa na ọ ga-ekwe gị ọ bụkwa iwu ọ bụkwa force na-abụzi n'ilibe nliliche nli ịkwa agaghị n'efele ofe iji wee li nli efele ofe iwe gị ịkwa aka n'efele nli ma ọ webụla efele ofe na iji wee li nli ịkwa naanị aka ndị gboo na-ewepụta efele ofe rụọ onye amasị na nke a bụ efele ofe ndị nkịta adazi eme enwe ibe bụ efele iji wee li nli ite eji esi ofe ịkwa naanị aka gị n'ime ya ọ ga-ekwekwe gị omume nye nwe ka iwe mmadụ wegatalụ gị iwere ego gbaa ọkụ ego onye abụ suo onye ọkụ mara ụmasị ego ọkụ don't you ever try it ego isuo ego ọkụ ama m ka ịmalụ na ego bụ spirit ịma na ego bụ spirit ego ọbụla kọrensi ọbụla achọsọli anya bụlụ n'ụwa isukwe n'ihe ọkụ n'ụwa for the fact na ego isukwe n'ihe ọkụ isukwe n'ego ọkụ ama ka dibịa asị gị nọ isu onye ọkụ gị tinye ọsọfọdụ asị gị weta nka iweta nka itinye n'ọkụ iweta ego itinye ibuli ya isi n'ọkụ edowe ya ọwọ achis don't try it o run o itinwe n'ego isukwe n'ego ọkụ ma ọ bụ na ịchọ ka ego gbawalụ gị ọsọ ọ bụ na ịchọrọ ka ego gbawalụ gị ọsọ nọmba ị ga-eji kpọọ m bụ 08065203774 hello ya nna daalụ ya kedu ajụjụ iwe ajụjụ m bụ nke esere hello ana m anụ ibe ị na-ekwu ajụjụ m bụ nke maka nwaanyị ịdị na-ete nwaanyị ọ bụ by transfer for the fact na nya na o receive ego ahụ meeli ya anya yes hello good afternoon daalụ ga gị ime daalụ
Baganiru. Adama nivi nehu. Oh, we go bulun di otu na make that thing. Mani ya jaja chwalo baja. Hello. Hello, sir. Yeah, dalo. Iko azombo maka tieto ihe nchọ ikwu bụ ka itieto na ihe gbasatara ịgbọ nta ya na ile pornography ya bụrụ ufe. Na ọtụtụ ndị mmadụ chọrọ ka ikwu okwu. Inana polygamy. Inana blue film. Pornography yana mmadụ ịgbọ nta ya nwoke ịgbọ nta ma nwaanyị ịwụ onwe ya aka. Onwere ya ejiri aka ala di. Onwere any spiritual infect owe. Onwere any spiritual infect dem follow. Obviously na owe na mamaro. Onwere any spiritual infect dị na mmadụ ịgbọ ncha. Onwere any spiritual effect dị ya. The only thing ọ na-eme nwoke bụ na ọ na-egbu nwoke amụ. Ọ na-egbu amụ nwoke. Nke a physical problem, nke a bụrụ spiritual problem. Nya bụ one thing ndị ya. So, mmadụ inene blue film. Onwerekwa ihe ọzọ, onwe ihe ọbụla m fụrụ ebe a. Then onwe nwanne anyị nwaanyị na-ajụ m, sị m, what of ọ bụrụ na mami ya na-arụ adịrọ mami ya. Asị m nwaanyị afọ n'ọtọ nne ya. Nwaanyị ga-afụ ọtọ nne, ọ dị nwaanyị ibe gị ka ọ bụ. Na nwoke ka anyị na-ekwu okwu ya. Ọ bụzie na nwoke na your mother na-arụ adịrị ya, na ịchọrọ idichi arụ ma na ịchọrọ isi arụ. Nwanne malụ na ị ga-echefu anya ga-echefu wee na-eficha some certain places. Ma ọ bụzie na ọ nwere nwanne gị nwaanyị nọ nso ga-emenwu ya, na iwu bụ na ngụwa ga-eme ya. Ị ma na ị ga-edebe anya gị n'ofu ebe wee na-eficha some certain places. Hello. Hello. Ya nna daalụ. Yeah, good afternoon. Daalụ, ka gị ime. Ọ dị mma sir. Because yan chọrọ ego. I'm quite happy to go in your father. Or you say mpago ma ngasi adị akwa. Ọgwụ nwere mgbe eji eyipụ akwa ụjọ na village unu. Olu mgbe abụ nje yipụ akwa ụjọ ikpokala akwa niile avọ chepụ. Na-eligwe oju ya. Daalụ. Ovanya se mo sopi no be sin. Thank God sopi no be sin. Sopi go kill you this thing no, go kill am o. Ọ ga-emegwu ya, ọfọzi ọlụ ọ ga-alụ ọma nkwụ onye ọtọ. Ị na-asị ya baby romance am, make a stand. Don't worry, go stand very soon. Now sopi dey cause am. Leave sopi. You no get spiritual infect. Mana ọ na-egbu amụ. Ka ị malụ. Hello. Daalụ. Jee chụọ aja ndị mmiri na nwunye mmiri gị na-abịa.